Grazie per il mio. Di kaide wasami na BBC News Igbo. A na-egosi na ihe ọbụla na-eme na mpaghara ụwa anyanwụ Naijiria ọkachasị n'Enugu steeti n'oge ọbụla oge. Anyị na-agapụta ugbu a n'ebe a na-akpọ Penox a dị na ụzọ si ebe Transekulu na-aga Abaka. Ya bụ ụzọ bụkwa na Federal Road si Enugu wee na-aga Onitsha. Nke a bụkwa n'ime Enugu gọgọ. Anyị wesị ka anyị gosi unu na ya bụ ụzọ si wee jọọ njọ nke ukwuu. Nke na ụgbọala nnukwu enwenwuru ike ịga ya, kedụzi ka ọ ga-adịzi obere ụgbọala wee bụrụ n'ime Enugu ka a nọ. Anyị ga na-egosi na ebe niile chọrọ njọ n'ụzọ Enugu Onitsha Express Road a. Mana anyị si ka anyị bidogodo ebe a n'ụwa bụ Penox wee gosibe ya ụlọ ụkwụ ka ya bụ ihe si wee na-adị. Aha m bụ Ebere Ịkọbara ka anyị gaa n'ihu. Ọ dị mma, ebe a kịta bụ ebe a na-akpọ Penox dị na Enugu. Nekene ka anya bụ ụzọ siri wee jọọ njọ nke ukwuu, nke na ụgbọala nnukwu bụ trela na-adagbunye n'ụzọ anụnwa. O wee bụrụ nnukwu ihe na-eme na Penox bụ ụzọ esi aga Transekulu na Ababa na Enugu ugbu a. Ebe a kịta bụ ebe ndị na-egosi ụgbọala ka ha si aga, ndị uwe ojii na-akọmandị moto na-akwụkaba, mana ị na-anya kịta efu na anya bụ onunu abịaga ebe a niile. Ụgbọala ndị niile si New Market ma ọ Transekulu wee na-aga n'Abakpa enwenwuru ike ịga ebe a nụwa. Ya bụ ụzọ jọrọ njọ nke ukwuu. Ọ ka bụkwa ofu ụzọ a bụ ihe gabara ụzọ Onyeama jọrọ njọ nnukwu. Sitekwa Onyeama ahụ rukwe n'ama Nsị n'ụzọ Ugwu Ọba, ọ ka bụkwa ofu ụzọ ahụ. Ihe a bụ Enugu Onitsha Express Road bụ ihe a unu na-ahụ ugbu a. Ọ Federal Road ka ọ bụ. Ugbu a nnukwu moto na-anwane ka ọ maa na ọ ga-aga ya bụ ụzọ. Ị na-anya ugbu a ịhụ na nnukwu trela niile a chicha ebe dị iche iche na-abụzi ha rute na Penox ebe a nụnwa, ha na-achọ ka ha danye na ya bụ Penox Junction. O wee bụrụ ihe ịgba anya mmiri ka anyị na-ahụ ugbu a ebe a. Ụgbọala a na-eme ka ọ mara na ọ ga-aganwu ya bụ ụzọ. Ihe unu na-ahụ ugbu a bụ na ya bụ Penox ka anyị nọ kịta wee na-egosi unu ka o si wee jọọ njọ nke ukwuu, nke na ụgbọala ndị na-aga njem na-abụgharịta ebe a. Ọ dị mma, gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo, ka anyị na ụfọdụ ndị ka ụzọ a si wee dị na-ekwu.
Yeah, welcome. I know your name, sir. Yes, Sunday Haba. Okay. So how do you see this road? This is a federal road, and vehicles are parked here because they cannot move because of the bad road. How do you see this place? Yeah, really, we have been facing a lot of problems this road. From morning to night, we have been facing with my people, co-workers under me, and we need the help to assist so that we clear this road off. Mm. So how is it affecting you? Near your filling station. Your police station. This is happening here. We are even in my office and the filling station and the other things. A lot of trucks are break down, and no effort to remove these trucks. Yeah. And you know that this is a federal road. I don't know what's keeping federal government from repairing this road, even if it's a palliative measure to help people, you know. So what advice do you have for government? I'm begging the federal government to have pity on us to come and repair these roads in order. That's all they can have. Because we are facing a lot of problems here. Thank you, sir. Yes. Dị mma dịka o si wee gwa unu na ya bụ nsogbu karịrị ha aka, ọ na-ayọ gọọmenti ka abịa mezie ụzọ anọ. Unu na-anya ugbu a ịhụ na nnukwu moto na-enwekwuzi nsogbu ịgafe ebe a. Kedụzi ka ọ ga-adịzi obere ụgbọala n'elu nnukwu moto mebichara emebi ebe a niile. Ọ na Penox dị na Transekulu Abakaliki Enugu ka anyị nọ ugbu a. Ya bụ ụzọ bụ ụzọ mabụrụ mma, mana ihe dịka month one ma one gara aga ya bụ ụzọ wee jọzie njọ nke ukwuu. O nwere ị na-ajụ anyị si kedu ihe anyị na-egosi ụzọ anụnwa. Ihe a bụkwanụ ya bụ Enugu Onitsha Express Road anyị na-egosi unu kamgbe jọrọ njọ nke ukwuu. Anyị egosigo unu Amansi, gosi unu onye ama, ha ncha niile bụkwa ofu ụzọ ahụ ka anyị na-ahụ ihe a. Nnukwu ụgbọala niile a bụkwa ụgbọala na-aga ebe tere aka. Ma ebe a bụbu ụzọ na-adị enwe hold up ma ncha, mana kamgbe ụzọ a mebiri, hold up abịago juo ebe a niile. O wee na-ewute ndị na-akwọ ụgbọala na ihe dị otu a na-eme n'ụzọ Penox dị na Transekulu Enugu. Ọ dị mma ndị na-agbagasị ụzọ anụnwa. Gwa anyị ka ya bụ iwe si wee dị gị n'obi. Biko ịchọ ịmara ahụ ife ihe ya ga-adị makịta jee gwa gọvanọ anyị ya federal road. Mana nke akwa federal road. Yeah, federal road, but the state can do it. They go my area. Governor of Uyo State did it. Man can not na cross river. They did it. Why can't it to at least do something for us? This is the road that we apply every day. I thought thank you, ma. Ndị na-agba anya bụ ụzọ kamgbe na-ekwu ka obi dị ha maka nnukwute afụfụ a na-atazi n'ụzọ Penox anụnwa. O nwekwa ndị dara ada
ụfọdụ ụgbọala danyekwuzie n'onunu o wee bụrụ ihe anyị na-afụ tata na ya bụ penọt. Ndị n'anya ugbu a na-ahụ na nnukwute moto nke anụnwa dakwara ada o wee bụrụ nnukwute ọrụ ka o nyere ndị uwe ojii na-egosi ụgbọala ka o si adị ebe anụnwa. Ọ dị mma ka anyị na-egosi unu ka ụzọ si wee jọọ njọ na mpaghara ọwụwa anyanwụ Naijiria. Anyị bidoro ya kịta na Penox. Anyị ga-ewekwara ya gaa na Onyeama gaa ebe dị iche iche wee gosichaa ya unu. Onyeama mine dịkwa njọ ebe a na-akpọ sụwa n'Igbo ụzọ a dị n'aka Chukwu. Ihe ọbụla dị n'ụzọ a ọ dị n'aka Chukwu. Ọ Chukwu ọ bụrụ onye gọọmenti ka ga-adị, ọ Chukwu ka ga-adị ya. Ọga anyị ndewo. Ifo ka ụzọ a si wee jọọ njọ ka eke obi dị gị dịka onye na-agba ụzọ mgbe ọbụla. Obi adịrị anyị ma ọ na-eme anyị moto anyị na-emebi steady ebe anụwa. Anyị amara ndị na-anọchi anya anyị na Federal House with na House of Senate. Anyị amara ihe ha na-emere anyị eme. Ha na-ebute ego, ha bute ego a ka eji rụọ ụzọ ha erie ya. Ha bịa rụziere anyị ụzọ ka anyị mara nke anyị na-eme ma a na-asị anyị bịa tụọ elekshọn anyị ga-atụ elekshọn ọbụla. Ha bịa rụziere anyị ụzọ anyị. Ndewo, ịma na ị na-aga ụzọ a mgbe niile ka obi dị gị maka ihe a? Obi anyị adịghị mma bikos anyị enweghị gọvanọ. O rechago ana ma ọ bụrụ na ọ ma rụrụ anyị ụzọ ya jee mara ihe ọ ga-eme onwe ya n'obodo aṅụgo. Ọ bụ Federal Road betitevi omanyị na-arụ nke ya. Gburugburu kwesịkwara ịrụ nke ya. Ofu ego ahụ ka ha na-eri. Thank you. Obi dị ndị mmadụ na-aga n'ụwa. Ị ga-akụgide dọst ebe a chi eji. Adị m aga ije ana m apụta mere bịa kwuo kwụsị. O nwere last 2 weeks convoy ya gafere mụ apụta ebe na shout. Si we are dying here. Anyị na-anwụ ya bịa mara ihe o mere ụzọ. Gburugburu bịa ma ihe o mere ụzọ na anyị ga-anwụ ebe a. Dọst. Ọ dị mma. Ndewo. Igbo bụ na anụgị ya ọkwa ndị nọ na ya bụ Penọs ebe ụzọ a jọrọ njọ nke ukwuu na-ekwu ka obi dị ha na-ayọ gọọmenti ka ọ bịanyere ha aka rụọ ya bụ ụzọ. Ozi niile unu na-ezitere anyị ana m afịa. Ọ dị mma ka anyị jekenenene n'akụkụ nke ọzọ ebe a nnukwute ụgbọala dara ada ebe a nụnwa. N'anya kịta unu ahụ na ọ dị mma ọ nwekwara onye na-aga n'ụzọ a mgbe niile na-ekwu ka obi dị ya n'ajọ ụzọ anụnwa. Ọga ndewo. Biko daalụ nke bụ eziokwu na anyị na-ata ezigbo afọ n'ụzọ a. Biko ọ bụla steeti gọọmenti ma federal gọọmenti bụ ihe ụzọ a dị n'aka, biko ka unu nyere anyị aka. Ebu moto anyị na-arụzi moto anyị almost every week. Ọ na-eme moto anyị na-emebi. Biko unu na-anya ofu trọk niile ejuchere ebe a na ọ karịrị. Unu nyere anyị aka biko gọọmenti na ọ bụrụkwanụ mgbe o ruru taịm elekshọn unu asịsị vootu olu unu. Biko unu merụ na anyị ebere onye anyị na-ayị unu na ayọ ka anyị na-ayị unu. Unu anụghị ya ọ bụ ndị na-agba ụzọ aka kwamgbe na-ekwu na obi adịghị ha.
Onyeka Multi afọ m na ị na-ekiri anyị na BBC News Igbo sonyesi anyị ike na anyị na-ewetara unu ihe ọbụla na-eme na mpaghara ọwụwa anyanwụ Naijiria na mgbe ọbụla o ji na-eme. Unu n'anya kịta efu na nke a na-akpọ towing van nọzi n'iru gị ebe a na-echezi eche onwe nke dagbunye na mmiri ha ga-akpụpụta akpụpụta wee bụrụzie ije ụwa. Ọ dị mma mmadụ abụchi akụ ndewo niile esonye anyị Chizoba Oguejiofor Obi Buka afọ m na ị na-ekiri anyị na BBC News Igbo. Ọ bụ n'Enugu steeti ka anyị nọ tata, anyị nọ n'ebe a na-akpọ Penox. Ebe a bụ Penox Junction. N'ile anya kịta ifu na ụgbọala dara ebe a da nnukwute ụgbọala nọ n'ebe nke a na-akpọ nnukwute pothole karịrị akarị. Nke a bụ nke mbụ. Ị na-anya n'iru gị ị ga-afụ nke abụọ, fụ nke atọ, fụ nke anọ. O wee bụrụ ya ka anyị ji na-egosi unu tata na ụzọ Federal Road na mpaghara ọwụwa anyanwụ Naijiria niile jọrọ njọ nke ukwuu. Isite ebe a kịta anụnwa gị ebe a na-akpọ Onyeama Mine, ụzọ jọkwara ezigbo njọ. Iruzi Onyeama Mine gbadawazịa ebe a na-akpọcha ọzọ ugwu na ndị ọzọ, ịgbada Ọka gbada Ezeagụ wee nwetazie ebe a na-akpa Amansi wee dịzịa ka ọ ga-adị. Eluzi Amansi ọ bụrụzie aga o wee bụrụ ihe ọjọọ ka ọ bụ na ụzọ jọrọ njọ etu a. Ọtụtụ ndị na-agba ụzọ anụnwa kwamgbe na-agwakwa anyị na obi adịghị ha mma maka ka ụzọ a si wee jọọ njọ nke ukwuu. Ka anyị jụọ ozi anụnwa anyị na-anọ. Ọga ndewo. Ka anyị mata afa gị. Afa m bụ Charles Chukwuebuka. Kedu ihe ịfụ na Penox Junction a ka o si wee jọọ njọ etu a? Ụzọ a ọjọgbu onwe ya. Ọjọọ ka ndị ọ dị otu a, o tego aka ọ dị otu a. Ihe anyị na-ayọ bụ ka a bịa lụọ ife ọrụ na moto niile na moto bucha ngwongwo na-adabunye n'ime ebe ahụ. Nke a adago nke niile about 3 trailers na-edabunye n'ime ebe ahụ. Ọ na-aka ọsụsụ ndị na-eyuzi ụzọ na-atazi afụ n'elu ya. Ụtụtụ mgbe m gafere ebe a, it was a terrible thing. So I need to put in order at least ọ na-eyizi ndị mmadụ ife ọ na-akụ moto asị na-agafe ebe a suffering because of the road. Ịma ihe a Federal Road. Federal Road o doro anya mana anyị nidiri na ịkọwara ndị ọ dị n'aka ha ka ha dalụọla anya ka afụ ndị mmadụ benatakwanụ. Biko unu nwabụ ndị ọ dị n'aka unu kọwatala mkpa ọ dị imezila anya. Anyị nwabụ ndị nta akụkọ ọrụ anyị na igosi ihe na-eme mana ama m na ndị ọ dị n'aka ga na-ekirikwa n'anyị ka ha fịa malụ na ha ga-abịa rụọ ụzọ Penox anụnwa. Otu a ka ọ dị ha biko ha mee dị ha ja mee ya kwesịrị ime o. Daalụ nne. Somebody dey here. He's a tanker driver and he wants to say his mind. Okay, how you see this problem? The problem is that now this our own Oga, now they cause all this thing. They're supposed to call Lagos. May they not even load Enugu for again. We don't tire. I go carry product from Enugu, from Lagos, bomb from Lagos, come Enugu. I go come Oga, say Oga, my motor don't fall. For where? For Enugu, where they send me. That is bad country. This is bad state. Abakaleke is not like this. The best road where they this Nigeria, now only Abakaleke where the road they. Only this single we just road suffer. You know, say this one a Federal Road. Yes, so who you the time now? Some federal government can't build the road now. Abi? Anybody fit do the road. Yes, may the people call Lagos. May we no carry fuel come Enugu again. No road to follow. As you say, so many big trucks fall inside this ditch. Some four, even one for yesterday. Wait drink here. Waiting make can still be good like this. Now because of the sun. If to say rain fall now, everywhere will be bad. I will go still carry friend from Lagos, follow one way, then go still they disturb us. If to say now then get the motor, the feel green will not follow the one way. Now I go carry bomb from Lagos, come here,
still follow one way. Then they ask me, what to make me follow one way? They want me to afford the product. They know how much be the product. And if the motor fall, nobody let me go suffer. They know say that the work where would they sign. Nothing, anything will happen. Nobody let me go suffer the road. Sorry. I hope say government they hear you. They go do it. And if they won't go their own state, now they do as then they follow corner, go to Cardiac. They know then they follow corner. Ụlọ anụgo ka ha si wee na-ekwu ndabụ ihe ọ gaghị ndewo Igbo onye Igbo ọ dị mma gwa anyị afa gị Afa m bụ Chigozie hụ ọ dị mma afọ m na ị na-akwọ ụgbọala ị na-agafe na Penọk Junction a ka ị si efu ka ụzọ a si wee dịzi akịta ihe dị na ọ bụrụ sọnsọ ụzọ Penọk ị na-anya na ụzọ niile dị n'ala Igbo okay, ụzọ niile dị n'ala Igbo kịta jọrọ njọ, not only Penọk Junction. Ọ bụrụ na isi from 9th mile na-agba ụzọ a agbago straight to Abakpa Junction, ụzọ connect to Port Harcourt Expressway, ị ga-afụ na ụzọ a na moto adabịa aga. And isikwenu enwere any major connection link between ndị si ugwu Hausa na-aga to Port Harcourt. On the tankers load mmanụ na-esi from here ebuga mmanụ to the middle belt, to the northern side. Enwere ebe ụzọ dị mma. And they have a major road, they have federal road. Ọ na-eme ifere, ọ na-eme anyị ifere. Oga, ihe a bụ ụzọ ajọrọ njọ nnukwu maka egosigo m ka onye amasị wee jọọ njọ. Ọ ka bụkwa ofu Enugu Onitsha Express Road a. Emekọkwa m ka amasị isi wee jọọ njọ. Ọ ka bụkwa ofu ụzọ anụnwa na-agakwa. Exactly. O wee bụrụ ya, kedu ihe ị nwere ịgwa federal gọọmenti na ụzọ federal road a si dị njọ otu a? Biko ewe n'iwe maka elo ka anyị na-atụnye. O tego aka ebido kwuba okwu na social media. O tego aka like other media houses. Now, I interview people concerning the condition of our roads in the eastern region. Mana anyị kwuchekwa wetechekwa suggestion ọ naghị amịta mkpụrụ. Ọ dị mma ị ga na-ekwunu ka anyị mara na anyị ga-ekwugide ka ha nụ ya. Mana ebe ọ nọ wee dị njọ bụ na-enwe ndị na-anọchite anya anyị na House of Assembly. Enwe ndị na-anọchite anya ndị Igbo na Senate. Anyị nwere governors in the eastern region. And ndị a niile ha na-agba n'ụzọ a. Ọ bụgodị na ha na-efe n'elu, their relatives, their brothers, their friends na-agba n'ana. Ekwesịrị na a sitting governor, all his area, because in each state, ha na-aga round, collect their taxes, collect their revenue. Onwere shops nọ n'ala Igbo. Onwere businesses nọ n'ala Igbo. Ma ndị nọ na Penọk sa. Ma ndị a nọcha na Penọk sa. Enwere ndị nwere ike in a month ha sị na ha skip their revenue, their taxes. They cannot do it. Ebe ọ bụ na gọọmenti nwere agents ndị nwere ike ịga round to collect these internal revenues. Ha sikwa otu ahụ use agents to do what? To monitor the conditions of our roads and report them to the federal government, present them to the House, present them to the Senate. Ka ha put the condition of the road, people ha na-represent what we are suffering every day. Ọ bụrụ ụzọ aka m kwesịrị ịgba, but I have to. Ịchọ ka ịgba the other road, if na enwe a lot of traffic congestion. Why? Because a lot of road users are trying to avoid this road. Mezie the only other access is in the remote areas. Obiadi so congested. Now movement are dry difficult. Now, for you now to escape that traffic congestion there, you have to come here. At the end of the day, we pay taxes, we pay revenue, we pay everything that we ought to pay to the government. There is no any businessman that is owing any government. You cannot do that. But these people who are representing us, they are not doing well. They are not doing well because they are not accountable. They are not accountable to the people who voted them into power. Probably because the people who voted you into power cannot hold you accountable.
Because if we can hold these people accountable, I think they should be able to deliver. But the reason why they don't deliver is because nobody can hold them accountable. Ụzọ ajọrọ njọ, mana ihe anyị na-ayọ ndị gọvanọs anyị, ihe anyị na-ayọ ndị members of House of Assembly, members of Senate, our representatives in various arms of the government, is that ha mata that na they gain nothing. Onwere ihe ha benefit. If they acquire wealth without serving the people properly, they have achieved nothing. But if they make life easy for the common man, in fact, the people will be happy, they themselves will be happy. Because the only thing that guarantees your happiness, the only thing that proves your competence, your excellency, your knowledge, your wisdom, is what have you been able to achieve with your wisdom. If I am doing something, at the end of the day, I was unable to deliver that thing. Then I have not been able to prove myself. I have not been able to compensate the people who sent me to go and represent them. I have anything that yes, both in your family, in the society where you work, in the banks, in private places, and government offices, you have to represent the people and represent them very well. In as much as we are fighting today, can suppress agitation for separation and secession, we should try to avoid those things now prompt secession and agitation. If they can do that, there will be peace, there will be joy. People will be happy once again in this country. The country we are in today is no longer the same country we used to see 10 years, 20 years back. We are living in a different country, and that is why we are suffering. Thank you so much. Afọ m bụ Chinenye, Efita Chinenye. M na-arụ ọrụ na Speedway Worldwide Implex. Ebe a na-abụ n'etiti ya the center of Penos ka station adị. Maka na ndị mmadụ werezi ime station ya mezie ụzọ. Nke bụ na ụfọdụ oge anyị si na ya ma mepere ha ụzọ. Anyị eji maka ya n'ụwa ọgụ ọ etiri anyị ihe. Sometimes oge ụfọdụ. And again, bụ na ụfọdụ moto na-abịa tọkịrị ebe. Sometimes ndị mmadụ ga na-aga n'ụzọ ịma na gota dị ebe a. The person na-adakpọ n'ime gota. Maybe na ọ chụrụ site na bọs. Ọ fụrụ dị gota. Ọ dakpọ n'ime gota. Gbajie ụkwụ. Ihe asị o mebi ọ bụ na o ji fon ya ọ na o were ihe o ji n'aka. Ha ncha niile n'ime gota. Onye abido tiewa aka n'ime gota na ọ na-achọ shi ya ọ na-achọ fon ya n'ime gota. So the road is very, very bad. All the very, very bad. Government biko unu kwesịrị ike ibu the citizens n'obi unu. Sometimes na consider ka ha share feel because na anyị nwanne niile n'ebe anụ this thing ka microphone a ka akwụ okwu a ga-agwa gị na obi adịrọ onye ọbụla na-agafe ebe a mma. Biko unu kunu mara unu ga-eme ụzọ a unu ebere ụzọ anụ anya na ụzọ adịgo very bad. Ibu ma ndị na-achị anyị sef so n'ụzọ agafe. Ibu ma ndị polisi ma ndị amị na-abụ ha bịa elute ebe a na kọmanda anyị na-emepere ha ụzọ ka agafe what of ndị ọzọ na-agafekwanụ like ndị amị bịara ebe a yesi anyị mechiri ụzọ asị anyị bịamepe n'ụzọ ịsọ na ndị ha bụ na moto anyị sị na anyị ma ndị unu bụ na moto but na ụzọ a kịta efu onye ọbụla na-agafe ya and ihe anụ a bụ federal road emere ya febọd na ebe anụ abụghị ụzọ but na nzigo onye ọbụla na-akọmplen biko unu anụ unu mere ụzọ a biko
ọ dị mma. Otu onye n'ime ndị na-agakwa n'ụzọ anụnwa na-ekwu na obi adịghị ya mma ka ụzọ a dị kamgbe. Ka anyị nụrụ ọnụ mmiri okwu ya. Ọga ndewo. Ọ dị mma na BBC Igbo ka ị nọ ugbu a, ka anyị mata aha gị. Afọ mba Eze Anayochukwu. Ụzọ Penox a bụ ụzọ ọ gakwuru otu a ka ndị mmadụ na-ahụ ya n'azụ gị. Ụzọ Penox a bụ ụzọ eji iwu mara ụzọ dị mma. Ọ ga-abụ mmadụ nọkọta ọsị ka mgbago ụzọ Penox na ngafeghe na ọ bụrụ awara awara. Mana ugbu a ụzọ adịgo otu a, ka ihe obi gị na-agwa gị na. Iji gwa gị nke bụ eziokwu, obi adịrọ m mma, and ọ werekwana onye ọbụla na-agata n'ụzọ a ga-abụ ọfụ otu ụzọ anụwa dị, obi ga-adị mma. Mụnwa na onwe m bụ onye ọrụ oyibo, gọọmenti na akọtụ mụnwa na onwe m na ndị ọzọ kwazị bụ ndị ọrụ oyibo ego ụtụ isi anyị asịrọ na ọ dị njọ, mana ihe kwesịrị ka e were mee dịka ụzọ anụwa sisi were ya na mee ya nwebele oge kịta si anyị jee gbata akwụkwọ nke eji atụnyekwa aka ndị ọzọkwa ịbanye n'ọchịchị, anyị eje gbata ya biela ha aka ha abanyekwe n'ọchịchị. Ego ụtụ isi anyị ahụ awere ihe anyị na-eji afịa ha ji emela anyị, awere mgbe anyị na-asị gọọmenti bịa kebe anyị ego nọọ ihe ndị ahụ dịkwa mma anyị kwesịrị iji na-eweta from gọọmenti, then ka gọọmenti na-emela anyị ya. Mụnwa na onwe m abụ m onye ọkpọ ụgbọala, ewe m moto nke mụnwa na onwe m, ma kịta m na-ekwu okwu a na mekaniki ka m si wee pụta, ama m ego na m tinye na ya, na-etinye ego na moto, na-etinyekwa ego n'ebe ụmụaka m nọ, na-etinye ego n'ụgwọ ụlọ. Obi adịrị anyị mma na moto ndị nke dasịsịrị ebe anụwa nke daa na-ejisi ike kpụpụ ya, ndị ọzọ ganata ọdakwa ọzọ. Kedu mgbe anyị amara ihe anyị ga-eme ugbu anụwa? Ebe a bụkwa Federal Road. Amaghị marazi ka anyị kpụrụ ọgụ kọwazie nke bụ akpụ kọtawanụ nke bụ nri. Ebe ọ bụ na Federal achọrọ n'ịlụ nke bụ ụzọ, o nwere ụzọ dị mma na South East, isi ebe nke anụwa pụọ kịta gbadakwuo saịdị ebe ugbo odogwu, otu ihe ahụ ka ị ga na-afụ. Ndị abịa lụọla anyị ụzọ, anyị asị ha kebe anyị ego, ha were ego ụtụ isi anyị wee lụọla anyị ihe kwesịrị na ha ga-alụla anyị. Ọ bụrụ ọkụ ka a na-enye anyị, ọ bụrụ mmiri ka a na-enye anyị, ọ bụrụ okporo ụzọ ka a na-enye anyị, ọ bụrụ ezigbote ụlọ ọgwụ, ọ bụrụ ezigbote ụlọ akwụkwọ. Ihe ndị a niile bụ isi iwu anyị akwụ nna anụ. So ndị kwesịrị imela anyị ihe dị alụ ka emela anyị, ha meela anyị ya. Ọ bụrụ ịnọ na mgbago Abuja nọrọ ebe ahụ na-agwa anyị nke emere ka na bụkwa nke a na-emerụ na telivishọn sọnsọ. Onye sikwa na ya lụrụ Federal Road, onye ahụ bịazi bịa gosi anyị ka alụrụ nke a. So obi dị anyị nweta na onye amama anyị anaghị aga ugwu ọba, onwere ụzọ ndị ọgba ụgbọala ha were helikọpta landị ebe ha ya land, ewere helikọpta buna ha tụkwasị ya n'elu zik be ha, ha abanye n'ụmụnọbe ha. Anyị amara ihe anyị ji isi kolu n'ebe ndị anụwa nọ. Biko ndị unụwa na owu unu gbasaa n'ozi a ka ọ ga-esi wee luo ha ntị. BBC Igbo ekene m unu, abụ m nwafọ Igbo. Jisi n'ike. Ọ dị mma, ndị niile na-agafe n'ụzọ Penox a wee fụgo ozi jọọ njọ na-ekwu na obi adịrọ ha mma. Ọ ka bụkwa na BBC News Igbo ka unu na-ekiri anyị tata. Ọga ndewo. Ndewo nọ. Ka anyị mata afa gị biko. Onye ya nọ bụ Comrade Emmanuel Ene, onye nke a maara ọfụma na Enugu steeti, bụkwa a social media activist nke na-ekwukwa ebe ọbụla gọọmenti na-emejọ anyị ekwupụta ya na social media, olu ndị na-ege anyị ntị, then gọọmenti agbata ha ọsọ enyemaka. Ọ ya ka anyị nọ ya. Ọ dị mma ịbịagolu kịta wee fụ n'ụzọ Penox a jọọ na njọ. Isite nnọọ n'Enugu Onitsha Express Road a malite na Ababa Junction site ka iruo nnọọ n'Onitsha, ihe a ka ị ga na-asị ka obi dị gị anyị nọ na Penox kịta wee na-egosi ya. Ọlaisi obi adịghị m mma because one bụ na abụ m onye njem, na-eme travel agagharị obodo niile, ebe mbezi bụ Abuja. So mgbagharịcha ebe niile fụ ka obodo ndị ọzọ dị, njekwuo ma Ebonyi nke dị anyị nso fụ ka ọ dị ka o si ama mma. Then Enugu State is supposedly the capital of the Eastern States. Ebe anụ a kwesịrị ịbụ the capital of the whole Eastern States. N'ezie ka ọ dị. Ihe anyị nọ na ya kịta is Penox Junction. Anyị etigidego onwe ụdị mkpu anyị na-etibe maka ihe a. Ha bịa nyere anyị aka, onye nke ikwuru ọgbache nkịtị. Oke nne moto nke adala ebe a kịta ihe ngwa ahịa mmadụ bụ ihe anọ a.
bụ ihe anụwụ na afụ ihe a now. Ọ nọgo here for how many days now because of ajọ ụzọ. Nke anụ a bụkwa ngwaahịa, nke a bụ ngwaahịa. Abịa ikwu asị gị mba na ọ bụghị steeti gọọmenti, ị na-asị na ọ bụghị steeti gọọmenti, mụ a na-ajụ biko kedu ndị na-eyuzu ụzọ a? Ọ ndị Abuja na-eyuzu ụzọ a? Ihe anụwa steeti gọọmenti kwesịrị ha bịa ha lụọ dị ụzọ, ha ga nata ego ha from Abuja, a refund ha dị ego. But in a situation whereby ihe anyị na-afụ n'Enugu is just all about psychophancy. Everybody, billboard ọbụla, Enugu State is in the hands of God. Ọ bụ ihe anyị bịa. This is not hands of God. Here Express, here Penos Junction. Penos was in the hands of God. Imekite tia na billboard, ọ bụ nke apasi n'Enugu. Itie billboard junction ọbụla. Lee ya, ibi ikwu kịta asị gị na Federal Road. Ị na-asị na Federal Road, ọ ndị Abuja na-eyuzu ụzọ a. Mba, anyị wa bụ indiji. Anyị wa tụrụ vote bịa na-eyuzu ụzọ a. Ụzọ anụ a connect, Ishota kịta gawa Akpa Junction. Ishota anụ pụwa Oyama Mile. From Ugwuoba, Oyama Mile. Flyover, Transeku flyover, Penos, Air Force Base, flyover Miriocha, down to Akpa Junction, Oweho nke dị mma. Yet, Iyanu is a major road that connect interstate road that connect two major states. Anambra on the other side, Ebonyi State on the other side. Now at the end, I have ụzọ Otanua. Kedu ndị anyị na-emegide? Anyị na-emegide ndị nọ na Abuja. Anyị wa nọ n'Enugu bịa na-ata afụfụ ya. Yeah, the poor masses bịa na-emegide. Ndị nke a gawara Akpakpa. Okay, the volume of people bi na Akpakpa. Now, 6 o'clock now, if you have a ụzọ ama nga. Mmiri wazi awa azụ ebe anụwa aghasazi aghasa. Mba ahụ efozi at the end and asa Enugu is in the hands of God. Ọ bụ ihe a ka anyị vote olu for. Next election na-abịa kịta o mekwe kịta achọ ka ihe onye ọzọ ga-ewepụta ka ọ bịa nọchite ya. Mba, ọ bụghị ihe anyị chọrọ. Nothing is working in Enugu State. N'elu ụzọ adịghị. O nweghị nke ọbụla dị nke a rụchara after 3 months mmiri eburu ya. Echikwa ịchọ ka ọ lụọ ọzọ. Flyover anyị ka na-alụ ọ dị n'aka Chukwu, anyị amaghị nke ga-ada ebe ahụ. Mana o nwere ihe ikwuru isi na arụọ ụzọ ejekwe narụ federal gọọmenti ego a na-emebi ya na mbụ. Ya ndụmọdụ a ka ị na-enye gọọmenti maka ụzọ a na-ekwu na federal road. Ọ bụghị ihe a ka na-emekwu dị alụọ ma taa. Ebonyi steeti ije Ebonyi steeti Ebonyi na-eme ya. Other states na-eme ya. Ihe a na-eme bụ they source the funds from their own state budget. Ha lụchaa dị ụzọ. Akpọ federal delegate ma Federal Ministry of Works and Transport or any person from the Federal Executive Council ọ bịa supervise ya dị ọrụ. O supervise cha dị ọrụ. A refund ọha dị ego. A ka na-eme alụkwu dị eme echi. Mana the only nsogbu anyị wee bụ na onye ọbụla na-eme n'Enugu na ọgbastahịa. Onye ọbụla chọrọ akpa nke ya. Onye ọbụla na-esave ego ji azụ election. Ọgwụ onweghị ihe ọzọ ha nọ na-eme n'Enugu. So ha rụọ dị ụzọ gaa Abuja gaa ihe ha the refund of the money. Anyị ama nche ndị na-arụ the Federal Road, ndị na-arụ Onitsha Express a ka na Anambra State. We can't wait for them to reach here. Anyị ama nche ha ka ha ruo ebe a. Ha bidogodi na Akpa Junction rụrụ bịaba arụchazie ya federal government will balance them up. Mana anyị gbachi nkịtị ọ bụghị ndị Abuja na-eyuzu ụzọ a, ọ ndị Enugu State na-eyuzu ya. We the indigens bie na-eyuzu ọ bụghị Abuja. Anyị chewa Abuja ịma na ụzọ a ga-ada ebe a ya kọndem ụzọ a. Ọgwụ ka ọha m n'ọnụ biko. Ndewo. Ọ dị mma unu ahụghị ka ya bụ ihe si wee jọọ njọ nke ukwuu. Ọ na Penos ka anyị nọ kịta wee na-egosi ka ụgbọala si na-ata ahụhụ na ha na-agba n'ụzọ Federal Road anụnwa bụ Enugu Onitsha Express Road. Ọ dị mma anyị ga-agbago tupu nwantịntị. O nwere ebe a na-akpọ Ugbo Odogwu. Anyị ga-egosikwa unu na isi ebe a kịta anyị gaa nwantịntị nweta ebe a na-akpọ Ugbo Odogwu. Ya bụ Enugu Onitsha Express Road jọkwara nnukwu njọ na Ugbo Odogwu ahụ. O bụrụ ihe ịgba anya mmiri.
Ọ dị mma gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo ka anyị gatụ nwantịntị site na Penox ebe ụzọ jọrọ njọ nke ukwuu gosikwa unu nwanne ya dịka Ugbo Odogwu Junction. Ya bụ Ugbo Odogwu Junction ka anyị ga-egosi unu ugbu a. Ọ dị mma isizie na ya bụ Penox gaba iru ugbu a. Ọ dịka a ga-asị na ya bụ ụzọ dị mma mana nwantịntị oge kịta anyị ga-enweta ebe a na-akpọ Ugbo Odogwu Junction. Isite na ya bụ Penox gaa iru enweta Ugbo Odogwu wee bụrụ Enugu Onitsha Express Road. Anyị bidoro ya na mbido tata. Ụbọchị one na one na-abịa n'ihu anyị ga na-egosi unu ebe a na-akpọ ma onye amahụ ma amansi na ebe ndị ọzọ niile. Unu were anya unu gbara onwe unu Krismas. Ọ bụkwa na ị na-esogbu anyị kamgbe na BBC News Igbo, ị ga-ahụ na anyị egosigo unu ụzọ onye ama anyị na kamgbe. Ya bụ ụzọ jọrọ njọ nke ukwuu nke na ahapụgo otu mpakara nke ọzọ na-eyuzu ofu aha a na-eyuzukwanụ adịghịzi mma chacha. Ebe a kịta anụnwa bụ Junction Mavis. Ebe a ka a na-akpọ Mavis Junction. O nwere họteelụ nọ nso ebe a na-akpọ Mavis Hotel. Ị na-anya kịta ịfụ na ọ ka bụkwa ya bụ Enugu Onitsha Express Road ka unu na-ahụ ugbu a. Ụzọ Mavis a bụ aga mmiri zoo ọdọlụ n'ụzọ wee bụrụ ya ka ya bụ ụzọ si wee na-ajọ njọ nke ukwuu. Unu n'anya efu na nkewa okporo ụzọ na-aba adịzi ka osimiri. Ọ bụrụ mmiri dọrọ na ya, ụgbọala ọbụla ga na-achọ ebe ọ ga-adịrị ya mma ka o nwee ike tinye isi wee na-aga wee bụrụ ya. Anyị ga-ama na anyị ga-atinye nwa ebe a wee nwee ike nweta ya bụ ụzọ Ugbo Odogwu ka anyị gosi unu ka o si dị njọ. Ọ na BBC News Igbo ka unu na-esonye anyị tata. Dị ma ebe a bụ ebe a na-akpọ Transekulu Junction. Ya ụzọ sitere na ya bụ Enugu Onitsha Express Road wee banye isonyezie n'aka nne ịgabazie Adamija na ndị otie. Mana ịgaba n'iru inwetazie Ugbo Odogwu na ebe ndị ọzọ. Dị ma anyị ga-agatụ n'iru nwantịntị na-egosi unu ka o si wee dị njọ. Mana anyị ama ngosi unu onye ama na amansi tata. Ọ bụrụ na ị na-esonyebu anyị ihe dịka otu montu gara aga ị na-anya ị ga-afụ ebe anyị gosiri gị ka ụzọ amansi si wee jọọ njọ ya na ụzọ onye ama anyị ahụ. Ebe nke a kịta ka dị mma mana nwantịntị oge anyị ga-egosikwa unu ebe ọzọ jọrọ njọ. Mmadụ abụchi akụ ndewo na ị na-ekiri anyị kamgbe anyị bidoro ihe ngosi anụnwa.
Ọnwụra Nwude ndewo na ị na-esonye anyị na BBC News Igbo. Ebe anyị nọ kịta anyị na-agafete ebe a na-akpọ osimiri NEPA, ebe e nwere ụlọ ọrụ ndị EEDC ndị na-enye ọkụ. Sunshine Kings, ị na-ajụ anyị what is going on in Enugu. Ihe na-eme bụ na anyị na-egosi gị ụzọ Federal Road jọrọ njọ n'Enugu. Anyị sitere na Penox Junction. Ya bụ junction na-aga isi n'aka nke ọzọ gaba Abakpa, isi n'aka nke ọzọ nachigha azụ nachitebe ebe a na-akpọ Ugbo Odogwu na ndị ọzọ. Anyị wee sị ka anyị gosizi unu ka nya bụ ụzọ Federal Road si wee jọọ njọ. Anyị gosichara unu Penox wee sị ka anyị rutezie ebe a na-akpọ Ugbo Odogwu Junction ka unu hụrụ ka nya bụ ebe si wee dị. Kịta nwantịntị mmiri zoro, ị ga-ahụzi Okoli Kenneth Ikenna ndewo na ị na-ekiri anyị. Chukwuebuka, anyị hụrụ ozi gị. Ugbu a ka anyị na-erutezi nyaba ebe a na-akpọ junction Ugbo Odogwu. Ọ ka bụkwa na Enugu Onitsha Express Road ka anyị nọ ugbu a. Nyaba ụzọ emebiela kpamkpam nke na ụgbọala ọbụla rutere na Ugbo Odogwu junction a ga-agazi n'akụkụ nke ọzọ ka o were nwee ike ịgafe. Ahịhịa na ihe dị iche iche epuchipụla nyaba ụzọ kpamkpam. Si na mpaghara nke a bụzi ebe ekposeziri okwute, ahịhịa wee puchizie ya. Onye ọbụla ma ụzọ a ga-asị na ụzọ a abụghị ebe ụgbọala na-aga ma ncha ma ncha. Mana ka m gwa gị eziokwu na ụzọ anyị na-ahụ ugbu a, anyị na-ahụ n'ihe onyonyo gị, ihe unu na-ahụ ugbu a bụ Enugu Onitsha Express Road. O wee bụrụ ya na ọ dịzi ka a ga-asị na ebe a bụzi osimiri, ọ sị gwubezie nya bụ mmiri egwube. Chris, anụrụ m ka isi nice road. Nsogbu adịrọ, ọ dịnụ nice n'anya gị. Ị na-anya ịhụ kịta na ụgbọala ọbụla sitere na mpaghara nke a wee rute, ọ ga-agazi na mpaghara nke a na-adịghị mma. O wee bụrụ ya obere ụgbọala ọ ga-ata ha nnukwute ahụhụ ịgafe ebe a nụnwa. Jee Bobby, ị na-ekiri anyị ndewo. Unu ahụgo ka anya bụ ihe si wee na-afịa obere ụgbọala. Ọ na-ata ha afụfụ ịgafe ebe a nke ukwuu. Ụgbọala kịta nke a na-akpọ bọmpa na-akpụzi n'ala, nke na ọ bụrụ na ọ kpachaghị anya o nwere ike ọma aganwu ya.
ọkwa Enugu Onitsha Express Road ọ ka bụkwa n'ime Enugu kpọmkwem ka anyị nọ anyị apụbeghịkwa o gaa na Onyeama o maọbụ gaa na Amansi maọbụ ebe ndị ọzọ ọ na-abịa iruzie na Amansi ị nwere ike hụ ihe karịrị ụgbọala 15 ya 15 tọrọ atọ ebe ahụ unu ahụla kịta na ụgbọala ọ ga-aganwu ọ na-achịwela azụ ugbu a ọ dịzị ka a ga-asị na ahapụrụ nnukwu ụgbọala ụzọ anụnwa Chukwuebuka Nnọli ihugoni ya na ije ụwa Gold Obinna anyị ma na ị na-ekiri anyị ndewo akarịrị akarị aga m akpọnwụ mmadụ niile bụ ndị na-ekiri anyị tata ị na-anya kịta ịhụ na nnukwute ụgbọala kịta dịkwa ka a ga-asị na ọtọgo ebe a ugbu a nekwa nnukwute trela anụnwa ịgafe ebe ekwe ya o wee bụrụ ya ma ndị ji ụkwụ onye ọbụla nọ na nsogbu na Enugu Onitsha Express Road ị na-anya kịta ịfụ na mmiri adọrọ ebe anụnwa agbago nnọọ ojii iji gosi na otegonya bụ mmiri dị ebe a ọ dịzịa ka a ga-asị na azụ na mbara bizi n'ime ya bụ ụgbọala na ha anachi azụ ka ọ mara na ọ ga-aga ọkwa ugbo odogwu dịka ọ bụrụ na ịghọtaghị ihe anyị na-agwa gị ugbu a na ebe nke ị na-ahụ ugbu a bụ mpaghara nke aka ekpe biko nụ nekwanụ mpaghara nke aka nri ụgbọala si aga ugbu a nekwa ya ihe ọ bụzi bụ na ahịhịa epuchie n'anya bụ ụzọ kpamkpam na-ụdị ahụhụ ndị mmadụ na-ata na ha na-aga Enugu Onitsha Express Road n'ụzọ ugbo odogwu ị na-anya kịta ịhụ na ebe a bụ ya bụ ụzọ mpaghara nke aka nri a kịta irutezie ebe anụnwa ị na-echezi ka ịhụ ya bụ ụzọ ihe ị ga-ahụzi ugbu a bụ ahịhịa tochiri ebe anụnwa o wee bụrụ ka ụzọ a si wee jọọ njọ maka a na-ekwu ya mgbe ahụ ndị mmadụ na-akọ maka ya na Penox ọ dị unu ka a na-akọ aja mbene ebe a bụ Enugu Onitsha Express Road na ugbo odogwu junction bụ ihe a unu na-ahụ ugbu a Jack Smith, David Chukwuemeka, Abraham Nwodo unu niile na-ekiri anyị na BBC News ndewonu ị na-anya kịta ịnọtụ nwantịntị ebe a kịta ị ga-ahụkwa ụgbọala ndị ga-atọkwa ebe anụnwa ọkwa na ugbo odogwu anyị esigo na Penox wee pụta n'ugbo odogwu wee na-egosi unu ihe na-eme na Enugu steeti maka ajọ ụzọ karịrị akarị n'Enugu anyị ga-ene anya ma anyị ga-agafe nwe ebe a na ụgbọala nke anyị ji ọ ga-enwenwu ike gafee ebe a ka anyị gosi unu ihu ya ka unu na-ahụkwa ka ya bụ ụzọ si wee gbachie
Ọ dị mma ọkwanya bụ ajọ ụzọ ka anyị na-atinye isi ugbu a ka anyị mara ma ụgbọala anyị ọ ga-agapụli ya. Ọnya bụ otu Enugu Onitsha Express Road si wee dị na Ugbo Junction dị n'Enugu ka anyị nọ ugbu a wee na-egosi unu ka o si jọọ njọ nke ukwuu. Ụgbọala niile akwụrụla n'ahịrị n'ahịrị maka na ụzọ adịghị. Ebe a bụ Ugbo Junction, ebe a na-akpọ Messiah in the Now Ministry. Nwetazi ebe a na-akpọ Gulf City Annex. N'elu ka ụgbọala si na-egwu mmiri ebe a nụnwa maka na ụzọ adịghị chaa chaa. Ọ dị mma ọ ka bụkwa na ya bụ Enugu Onitsha Express Road ka m na-egosi unu ugbu a ọ n'Ugbo Junction ka anyị nọ. Anyị bịaziri n'akụkụ nke ọzọ wee na-egosi unu ka ya bụ ụzọ si wee jọọ njọ ma nnukwu ụgbọala na-egwu mmiri ma obere ụgbọala na-egwu mmiri. Ọ bụrụ na ị ma ụzọ anụnwa ọfụma ị ga-ama na ebe a bụ junction Ugbo Odogwu. Ebe a ka ọ ga-abụ irutezie wee banyezie na ya bụ ebe gabara Ugbo Odogwu Transekulu. Enu ka ya bụ ụzọ si wee jọọ njọ nke ukwuu. Ebe ahụ anyị na-egosibu unu bụ n'akụkụ nke ọzọ. Anyị wepụtazịa n'akụkụ ya ka anyị gosi unu ka o si wee dị.
Jesus is zero to Niger, my country. Achọghị m ikike ebe ha. Ọ dị mma gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo. Unu ahụgo ka anyị si wee na-edugharị unu na Federal Road enwegasịrị n'Enugu steeti wee bụrụ Enugu Onitsha Express Road ka anyị ketara n'ụbọchị nke taata. Anyị agabekwa ebe ọ dị njọ nke ukwuu maka na ije n'Amansi na Ugwu Ọba ị ga-ebepụta anya mmiri. Anyị sitere na ebe a na-akpọ Penox Junction. Unu afụgo ụgbọala nnukwu trela na ihe ndị ọzọ dara ebe ahụ ruru 7 wee bụrụ na ebe ụgbọala buru ibu na-enweghị ike ịganwu na ya bụ ụzọ kedụzi maka obere ụgbọala. Anyị wee rute n'ebe a na-akpọ Ugbo Odogwu Junction. Ine anya kịta anụnwa efu na mpaghara nke anụnwa dịka a ga-asị na a na-agatụ ya nwantịntị mana mpaghara nke a dịzi ka echefuru echefu ma ahịhịa o ma ihe dị iche iche na-epuzi na ya. Ọ dịzi ka a ga-asị na ebe a bụzi River Niger ọzọ. Ihe a bụ Federal Road nọ n'Enugu steeti. Anyị ga na-aga ebe dị iche iche. Anyị ga-aga na Onyeama, anyị ga-esite Onyeama gaa ebe ndị ọzọ wee lụzie n'Amansi ebe ya bụ ihe dị ka a ga-asị na ọ dị ime kwọrọ nwa n'azụ. O wee bụrụ ka ajọ ụzọ si wee na-emetụta ndị mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa ọkachasị n'Enugu steeti. Na-esonyesi anyị ike na BBC News Igbo ebe anyị na-ewetara unu afụfụ ndị mmadụ na-ata kwa ụbọchị na ha na-aga n'ụzọ Enugu Onitsha Express Road. Onwe ozi ọbụla ị nwere iwetara anyị dịka ebe ụzọ jọrọ njọ nke ukwuu maọbụ nke Federal Road maọbụ nke State Road, zitere anyị ozi na BBC News Igbo na Facebook na Instagram anyị, sitekwara anyị na email anyị www.bbc.com. Anyị ga-abịakwazi ebe ahụ wee fụ ihe ị na-eme wee were ya wee jee chọpụta ebe ya bụ ihe nọ wee dị njọ. Aha m bụ Ebere Ekeọpara. Ndewonu.